ebe ka ị na-aga onye madam egbe elu gbagbukwa ego Chief Imo ha ele otu mere onwe nke onye owu mmiri owu onye enwere ihe dị iche agala ndị owu mmiri maka Chineke kere m na ga abụọ kana ndo wono onye isi ha na oge ma ote ha narị iji lecha dị mkpa ma ha ka m nọ so na me oyirigo ndo owu mmiri ka ịmụ onye todo owu mmiri narị that means you would their membership ewu membership hụ nwoke mkpọpụga m na junction biko m gara m onye ugiri mba na m gaji wrong ka m na-agba ọkara eti ndị m na-akwụ ọ bụrụ ụdị mmadụ ịta nọọsụ kwesịrị ịmaliwere na mmemere ka m nọ ọgara m gị na meshin arụsị gị makwasị yiri arụsị makwasị yiri arụsị enwere m ya time enwere na-eche m na junction m chere gị akwụrụ but by the way ebe ka ị gakwa n'iri agacha m ugiri mba nọ nga m gwaji ọ ga-akwụta amị azọ agacha m n'ihe Patrick Nnaemeka nwe iwu nwunye ya wolọlọ Kate Chidimma nwe iwu taa wo 28 of October 2021 ka ọ na-eme Saturday taa wo Saturday ya wụrụ ahụkwa 10 year ya na di ya lụrụ di na nwunye taa wo 10 year wedding anniversary marriage taa ka ọ gbara afọ 10 ya na di ya Chineke were ha abụọ chote jakọta ha ọnụ n'ito matrimony so ha ga n'ime ụwa multiply ya and supply ya taa njinji ga-eji nwoke m ahụkwa na maazị Patrick ọ dị-eji ụmụ nwaanyị egwu ọ ihe m chere ịgwa gị ihe Patrick adịghị ndị ome egwu Patrick hụgidere ụmụ nwaanyị ebe kụgiri niile n'anya hụ ndị ome n'anya onye ọbụla bụ nwaanyị Patrick adịghị anya hụ ha yawa anya belebele nsị wụrụkwa anya ralụ dịka ị na-aga hụ gị ekwe ebe isi apụtaga n'ọsọ ihe ọcha Patrick ama m onye wọ ọga ma agasị ọrụ gị pịakpuru Patrick adịghị ụmụ nwaanyị egwu last year mgbe ha mere 9 year marriage anniversary ha ma ya na nwunye asị ndị ome ihe ndị ome anyị bụla onye ọwụla laga na obu akpa ukwu onye laga obu akpa ukwu ka afọ asị enwere ihe ọ na-agụda ekefa ọ ga-eke akwa ọ ga-eke mma ọ ga-eke mmanụ ọ ga-eke slik ebichafa na afọ n'isi ọ ga-ese uzi ọnụ ọ ga-eke nta ma uwe ara ma dros ya bụ ka anyị na-enwe ewe ọhụụ ọ ga-asabịrị ihe ọ na-agụda ekefụta ụmụ nwaanyị ka ọ so ọwụ ihe m ji gaga n'ihe ugbu a saa agada m ihe agada akwa m nnararịa gboo na kalopi ụmụ nke nwaanyị m kwụ ma ọja gwe m nọ nga mgbanwe isiarịa nwoke pụta n'ọgọdụ ụwa kịta wo gị wụrụtụ nwoke gị wụrụtụ ọwụ ihe ọwụdụ m bido onye ukwu na onye nta ga ugbu ụmụ nwoke niile onye ọla lagawa na nwaanyị ụmụ nwaanyị kwana na-apịakpa obi ha ala ji na nwoke ụwa eme n'ọpụsa nda ote ka ụwa nọ ugbu a ụwa ugbu a wa atọgharịala ụwa ndị ka nwoke lawa anyị mgbe ụmụ anyị alawa otu ụwa n'ụwa ọwụ ihe ọwụ ngwa ka m gaje sọ ihe m ji sọ maka ma wụdụkwasị ọwụ ụtọ maka mmemme ka m jiri ote nnara ka ụmụ nwaanyị ugbu a riri agbuo mma ma ọja gbanwee bububu bịa hụ bụ oke nwoke asị ndị ka nwoke ihe asị ka ya emega ọfụlod kamgbe wiiki abụọ aka na-ebughasị ka ụmụ nwoke ga-aṅụ aṅụ kpọ agara ngụgbe anyị ga-anụ ọka ka anyị nwụọ n'ike ụmụ nwaanyị bụrụ ndị na-eri oriri kama m ga-anwụ ote ka m ga-esi gị ya nọ nga ụlọ a ga-enye ụmụ nwaanyị m shie na ya wara na-agba onye ọwụ ihe njisi m eji n'oge gawa nwoke na-agwa gị ihe obi ama ya n'ebe ndị ome na-awụdo otu onye ewudi CEO of Sinage Nigerian Limited wụrụ ahụkwa CEO of Noble Pharmacy nga na-ere mkpụrụ ọgwụ asị ọ ga-ebupụtachara ihe na-eji ele ahụ ndị niile ọdị ọrịa otu na ugbo ọrịa sochitara gị n'ahụ atụ ihe mere ahụ ọnụ gị ji epụsịta n'ike maka ama m na ọwụdụ nke ọwa arụrụ ala ịbịa ngụgwụ enyo onye agwa gị ebe i siri mejọ ka gị yọọ mgbaghara Chineke agbara gị ahụ ọnụ ga-apụtawa ahụ nji ọ bụ ihe ị ga-agba mbọ na-eme ngara ngwa ugba nwaanyị ma anwụbeele m amụọ Katrin na-amadụ onye nwe Kate ga-ama onye nwe ngụ aka Chidimma nwunye si ya happy birthday sịkwa ya marriage anniversary maka ihe a ga-eri ma anyị eke marriage anyị eke party biko maka ejem na ọga m ụkwụ afụgole ote gị ga-esi gagide piom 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 ebe ọla akara kpụrụ mmiri nọ ya onye ibe ọla gbara kara kpụrụ mmiri anọ dị baịbụl ị ga-aga aga uhe ozu nwa onye ga ebulala mmadụ nga ga ihe eji okwu oziri gị mma chefu ime enyere anwụ ngịrị me ngị ji onwụ bere ị ga-aga mba anọ gị me ngịrị ebe iwe onye ngwụrọ na-anọ n'obodo aga aga ka ibu meshin si ụlọ mgbala kamgbe nwoke a nwụrụ nga kamgbe nga awụrụ wogwu ụzọ nwa okpu ụzọ ụzọ wee ga-efu n'ụzọ nwoke m na ọga kwọpụ m anwụ bere m kewa ọnwụ
Chief Imo. Go on. Ya sompido. Hey! Ọ wete na esi agba ya chịrị ya chịrị ka esi debe. Nwoke mbụ mee ihe. Nkwa afụgbuole m. Ogbenye ọnụ ntụ. Ibola ka kpụrụ nwe gawa. Ibola ka kpụrụ nwe gawa. Akparịkwala m. Ibola ka kpụrụ nwe gawa. Akparịkwala m. Ijikwa ego m. Na m ga-aga ịnọga na mesin amụsị. Ijikwa ego m. Mesin onye osi. 1000 naira. Because atọ ihe. 1000 ijikwa. Mba anọ nga aka ị ga-ana 1000. Akwagere mba anọ. Nu Joshua ga akwụsị n'ịchọrọ obodo ị ga mba anọ. Maka m ihe. Check na gị bọla ka kpụrụ me nọ dị. Amaozi ere dị ka Bishop, ị hapụrụ mgbalaga? Ị hapụrụ mgbalaga? Ee, ị ga-agba mana ịgide ezoli onwe gị. Ebe ilechara dị mkpa ọma, ngoziri ka m na ọ ga-abụ ịkwara m na mesin ugbu a. Sọsọ ngozi ga-esi n'okpuru ma na n'ụzọ ebu ele ya ele. Ilecha m anya, mee m tọtọrịtọ ka m na ọ ga n'azụ ga emepụ. Ote ka ị ga-esi amịpụrụ ndị osi ma chi. Ma ndị osi esiri ote emere ote eme ịga ha n'aka gị kpọ m onye osi. Stupid baga. Nwoke n'ime Patrick ime onye ọwụ. Patrick ọwụ maazị ibe gị nwechara Nigerian Limited as a company. Inwe ọkada fuel na-anọdụ gị jiri emega anyị. Lakwa aka ahịa. Nonsense. Keeti nwunye m, happy birthday. Nụkwasị dị mma nwaanyị ọma. Happy birthday. Happy wedding anniversary. Ihe imege karịrị. Imege marriage. Jizọs kpala gị ihe dị mma ọdụdụ kwa izu. Mmadụ ịnọdụ na marriage nọrọ 10 years. Ụfọdụ 2 months ha akwọpụ. Enwere ndị na-awụdị taa ha lara uto ozugbo ha na-ahụ n'ihe ogologo ha agbalagata agadi ha ejili esiwe ha hụ ha na-agwọ di hụ ha tiere aga otutu n'ọnụ kopụ ahụ na di gaa n'ụwa marịrịwa mana ịnọgide nọrọ 10 ị ga-anọgide dị ka nka gịnị ya ga-aka nka togeda ma ụnụ ma ụmụ ụnụ ahụ ụmụ ọma Chineke ji dị ọnụ mma ha ga-eto n'ihu ọnụ ụnụ nwakwana ka n'ihu ha n'aha Kraịst amen. Hapụkwara ndị osi stupid bingo. Nwaanyị ụmụ spiritu chika afụgbuole ma gari dịkwa ndị isa wotu amịrị mba